for a wedding with my mom tying her gele at the back. With Mark at the steering, as always, my driver. Come. Where are you? Right. Sure, baby, how are you? This is the venue of the wedding. It's a big hotel. Hello. Every other person stay behind. When you get there, just stand beside
I've told them to do that, but people refuse. All creatures, greater and gold, the Lord God made them all. Are you with me? It's all right. Please, DJ, can you go low? Because a hearty round of applause for this pinging, most stupendous, the millennium and the latest. What else do I use? Twin Cookbook. What I go? How na dera ifu mo ijimetua. Nia for losing the koyono. Bika Johnson nkuwa onwere onye tele mmanụ. CJ jide ndị inyom dịka Addison na onwe onye pụtara n'ime ha. Ekwuru m ya na nka ma nwaanyị na-asụ akwa igwe dafta ebe a ozugbo ma ndị mekaniki na-ewenye aka elu. Mana mmanụ na-ekwu mmanụ ọda asị da asọ nke eji akpọlite mmadụ n'ọkwa dị elu ịgbara Chukwu odibo. Ọ bụ mmanụ nri ma ọ bụ ude akụ na ndị otu ya. So biko onwe onye echichi nọ n'ime anyị enwere a clergyman in our midst. Can you kindly come and say the opening prayers? Thank you. Praise the Lord. Can I do you have any of them? Down wedding. So people, all eyes now should be on the couple. The formula and the modulation. Actually, they make the basalogia. Ọbụrụ na ọfọ wa yẹn ní nwunye fọ dị ha bịa sọ ọla ayẹ wọn abati eto ọmọ yẹn otu ndị bẹrẹ si. Eji ma ọnwa ka esi eso ha. Ka i wee fụ na ụfọdụ karị na agụrụ dị so preni. Fapụ ọjị pụta dị devu atọrọ sụcha ha ma ifu adishọn na ma dị ekwupego dị edishọn. Ihe ọtago ịma ụmụ nwaanyị anaghị ọka. Bọsụ onye fa anaghị ọ chọtara ọga ha. Ị na-eme ha anya gbanwee ike tii biskit. Na-efere sị na asọ ọnụ ọjị. Thank you. That's my mommy, big mommy. See her face, smiling like See Oyilidie here. You people have been asking about Oyilidie. They say bring back Oyilidie, bring back Oyilidie. This is Oyilidie. Sitting here live. It's happening live. Yes, so unfortunately, you come back. Majority of you don't even know the way to in a holiday. By next year, 2020, make sure you go. Can't go see the one baby cake. How are you so happy Queen Melia? Sees it. Hello? Hello? Because I got one cake here with what I call collective responsibility under individuality and collectivity. Are you with me? I will be doing the super, you will be doing the mpoko. Only is the walaji, si chuku wala momocho afama.
onye bụ awaji si chukwu were ọmụmụ chọọ ọfa mma onye ito ofe ife a ọzọ wee ka apụọ ya. On that note, achọrọ nkaba ji akaba gwa ya ụmụ nefa ya amụ anyị nchekwe amen n'elu ya ya ama na ọfọ a chịkọgo ọfụma maka a si wee 2, 3 or more agada the spirit of the Lord dwelleth in. Once anyị kwuru amen there, etu a ka ọ dị is sealed. So ọ bụ na nkwuo ONE unu nchekwele gịnị 1 ụmụ ejima unu chee wa keke na 1 unu awa ya nkwuo TWO ha kwelu m 2 ọ bụrụ ụmụ na-abụ ka unu chọọ ịchọ ịwa ya na 1 ma ịdị sure na Jizọs ka ị ya amụ. After all, Jizọs bụ ofu nwa gboro aga ụmụ ịwa ya na 2 aka na-abụ ụkwụ ohi. Are you with me? Asị nya unu ndụmọdụ 1 ya na from 14 or 15 or even 30 maka ife population mere anyị na last election ifu na anyị n'idigo mmadụ ka ife ụmụ nwaanyị na-emere anya mgbe e kwuru ụmụ 30 ọ gaje ọkụkọ ọma ha na ọ ya ata ncha mụba na nwa na Chineke na-azụ nwa. Are you with me? Hello? Hello? All right, as the central referee between this noble match between the blues and the gold, permit me to call the Spirit of the Lord to bless them on 1, as I say, ONE 1. Onye gwabulu ụnụ na fire awọ ya ite na mmadụ anaghị agụ ha. Okay. Asị na ofu ya na-ata aja afọ ọ na-edere supporter and ụmụ ejima na-abụ mmadụ na-abụ di na nwunye mmadụ na-abụ jikọrọ ọnụ bụrụ ofu. I pray the Spirit of the Lord to bless you on 2. As I say, TWO 2. Here. Ama bụ na maachị a ya ata akpụ. Ọ ya dịka maachị Man City na Liverpool. Adị m aware. Ama na ọnụ chọrọ ya na nnukwu. Biko, how many tribe of Judah ka e nwere? 12. Minus 2. Maka o nwere agbụrụ na-abụ na-enupụ isi. Minus 2 ọ bụrụ 10 abi. And the 10 commandments. I want God to bless you on 10. At least you walk 9 of 1. Gini bo hey. Gini bo hey. Una ama na walk in the society. Ije na seminary school e fudi ndị mmadụ ije na nga ụmụ nwoke eju ụmụ nwaanyị anazi awụgharị distract harị anya nwanne gọrọ nwaanyị due to fear of enwadi. Mwana na ya ụmụ 10. May God bless you on 10 as I say TEN 10. Onye gwara ụlọ bịa nekwa anya na nwunye dị ọdụ eji ma vibrate na ọ wachago ya na vibrate kwa from the vibration. Enwe ebe mkpere ka Chukwu gọzie mmadụ na 8 ọ gaghị ama mgbe ọ kwara aka ya pịa mụọ nwa ijiji mụọ 2 mụọ nke abụọ mụọ triplet ọ 5 nsị ịtara ịkwa ya ọzọ Chukwu emezuo ife nkwu Chineke na-anụkwa ekpere m. Enwe ife a na-akpọ hunkwevia na Latin, that is 5 ways of solving a critical problem. I want God to bless you on 5. On 5, as I say, FIVE 5. Yeah. Can you do the other corner after that? Bia kono conductor. Can you follow Chazi? Okay. Otis is Iowa. Bale no nke bo bale no nke ito bale no. Nke ọzọ gba wala aka ike gaba ito. May God bless you on 3. Holy Trinity in one God. God the Father, God the Son, God the Holy Spirit. Am I right? May God nke avanta kwere ni so the call the kada tabagom or the ma. May the Lord bless you on 3 as I say THREE 3. Life has begun. You are the one. Dark beside you is where I belong. From this moment on. Start popping the toast wine because when I end this, we propose the toast. Equally, we do the feeding and we hit the rock. Are you with me? The wave may flow. They watch how the 2 I say go.
Hi, Pawakon Katana. They don't even know that I can exist. That's what marriage is all about. You don't discover your parents. Concentrate on your wife. Concentrate on your hobby. The cameraman, you've done what I love most. Right about now. Did you see how the appreciation goes? Agwa mono no gana potaja bego ya fibe di cheme ogbo ijaba. Ogbo iwele 14 naira oji bi ojo ni wonye na eme ye kiye ye ki iwe mara kwa na ya bi aje ego. E mana ogara ya na aje ego, you just don't need, you know. I love that. DJ Sunny, you are doing great. You are doing great. I love these two witnesses. Witness na book and well and a cutting of this cake. And now are you with me? Thank you very, very much. As soon as they are done, we retire. Now, one minute toast. The servers will pop the toast wine. I hope you don't go. Are you with me? Nah, no, I can't feature officially. You never got to begin in the joy for. I'm from size in linear yet. That Madam means in a short while you will hack your kozuna. And mother not buy a gin in your world also and hey. Are you with me? I recognize you. Chief and Mrs. You are all welcome. I am delighted to acknowledge your presence here. Thank you very, very much. I'm going to want to make my table easy. We are off-white. Off-white.
Aku be from style. Eba be from style, eba walum style. Yeah, the thing, yeah. All the festival man. It's in my 2019. Yes, sir. I got my papa result. Take one, man. Tomorrow is all the It's about getting late.
Amen.